Ndewonu Igbo mara mma. N'ụbọchị taa anyị chọrọ ịmụ isiokwu nke bụ ngwaa, nke mere interpret na bekee ka verbs. Dịka anyị maara verbs n'asụsụ bekee na a na-akpọ ya action words or doing words. Ya bụ ihe ọ pụtara bụ ngwaa n'asụsụ Igbo bụ nkeji asụsụ na-akọwa ihe na-eme eme n'ahịrịokwu. Ọ bụ nkeji asụsụ nke na-akọwa otu ihe si mee maọbụ ihe na-eme eme n'ahịrịokwu. Anyị na-aga ile ọmụmaatụ ya, mana tupu anyị na-ahụ ọmụmaatụ ngwaa ihe na-eme eme n'ahịrịokwu, unu echefukwala ịpị like and share button. Biko ọ bụkwanụ na nke a bụ nke mbụ unu na-ahụ m, pịanụ follow button ka unu na-ahụta ihe ndị ọzọ na vidiyo anyị. Ọ dị mma. Ọmụmaatụ ngwaa nke anyị na-ekwu okwu ya, nke akpọ na bekee verbs, bụ nke mbụ: Ada na-esi nri. Ada na-esi nri. Ihe bụ ngwaa n'ahịrịokwu a bụ na-esi. Na ihe ji tie na bụ na-akwado esi. Ngwaa nọ n'ahịrịokwu ahụ bụ esi, tikworo enyemaka na-enye ya. Ya bụ na ha abụọ na-esi bụ ngwaa nọ n'ahịrịokwu a, nke akpọ na bekee Ada is cooking. Is cooking bụ ngwaa. Nke abụọ bụ Obi na-agụ akwụkwọ. Obi na-agụ akwụkwọ. Obi is reading. Na-agụ akwụkwọ. Na-agụ akwụkwọ. Ọ dị mma. Ọmụmaatụ ndị nke ọzọ dịka otu ha si dị nkenke ka a na-akpọ ya na bekee one syllabic word. Enwere gbaa, dịka ọ bụrụ na asị gbaa egwu, ya to dance. Gbaa ọsọ, to run. Enwere sie nri. Sie nri, that's to cook. Ihe a cheta na esi na ngwaa bụ nkeji asụsụ na-akọwa ihe na-eme eme maọbụ otu ihe si mee n'ahịrịokwu. Cheta na esi na ngwaa na-akọwa ihe na-eme eme maọbụ otu ihe si mee n'ahịrịokwu. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, unu emeela ndị nke m ọma.